na-ebe onye arụ siri ike na-ebe onye arụ esiri na-ebe ndị be anyị kedu unu ka e ga-esi wee kwụsị onye ukwu a ije wee kwụọ ọchịche ụfọdụ si na ego ogbo onye adekwucha ahụ onye ọzọ si na akụ ego ezu ụka onye ịtọwasịsịa gịnị na ọ bụ ndụ ka akụ a sịkwa na uche bụ akpa onye ọ dị analụ nke onye nwe n'ebe onye nwere ọ n'ebe onye nwe n'ebe ọ dị m onye nwere ọ n'ebe onye nwe n'ebe na-asọgbu ụwa nwa karịa ya mana onye nwere n'ebe na-afụfụ ụwa akpụgo ya isi onye mụta n'ebe na nwa ya kwere anụ ife mana onye mụrụ n'ebe ọ bụ na chi ga-enye ya ma ncha onye arụ dị mma na-akwa na chi ya kwere enye ya ego mana onye arụ adịrọ n'ebe ọ bụ na chi ga-enye ya sara ike gwa m oge ga-esise n'ụwa ụwa dịzida mma gwa m oge ga-esikwa onye ukwu wara ije gbakwa ọjije ehe ọbịa ụfọdụ si na ego bụ okwu bụ afa nke na-asọnarị onye Igbo asị akụ ezu mkpa bụ afa nke na-asọ ya ka nri mana onye ịta si na ndụ ka akụ bụ afa nna na nne ya oyimigazi egwu nwa imalụ nke karịrị mma maka na uche bụ akpa onye ọ dị ọnyalụ nke nwanne m ifuku wasịa nwanne m ifuku wasịa nwanne m ifuku wasịa ekụye ụzọ akụye nwanne m ifuku nwanne m ifuku oyi m ifuku wasịa ekụye ụzọ akụye ya na ama maka asị na ife onye na-eme